Igbo bụ Igbo, ndewonu. Na ihe a na-akpọ anịga anịga unu afụrụ ya kokoya nke eji were eme ya ede. It's very rich and nutrition. Anịga anịga Igbo, unu afụrụ ya. Nke a bụ ncha ya. Ọ bụrụ na ị bụ onye Igbo, ibe ha anịga ibidobe. Nke a anịga. Anyị nọ n'ogbe anịga ka nke bụ. Unu afụ ka o si adị. Irigo anịga, ịma ihe bụ anịga. N'ede ka eji eme ya, anịga Igbo. Ego ọ bụrụ na amụghị n'ala Igbo, ya ha ama ihe ọrụ. Ọ ndị nna nna anyị ha riri. Unu fụ ka o si adị. Ihe ndị be anyị na-akpọ ya bụ anịga. Ama m ihe ndị be unu na-akpọ ya. All the nutritions and they contain balanced diet. Efuru ya, ọ bụrụ na ị nọghị n'ogbe wee too, ncha mere gị. Ọ ndị gboo riri. N'ede ka eji were arụ ya. Ede. Ede ka a na-akwọ wee mee ya anịga anịga Igbo. Efugo ọnụ ụka adịbe ya.